Ndewonu ụmụ Igbo niile. Ndewonu. Aha m bụ Maazị CMS onye na-akọ Maazị. Otu a ka ọ dị n'ụbọchị nketa anyị na-ewetara Igbo CNN anyị nọ n'akụkụ ọhịa inside the forest n'ime ọhịa na-ewetara n'akọ nketa ngwa gezienụ ntị ma nụ n'isiokwu anyị. Atụọla onye ọchịchị na-atọ ji nka mkpụrụ ọka site n'ihe anyị nụrụ n'aka ndị nta akụkọ anyị. A nwụchiri nwa amadi a ebe ọ na-ebupụ agadaga ego mara abụba nde puku nde naira 50 na ijeri naira puku nde 30 na 20 na ijeri na 20 na ijeri naira 3 nke pụtara 15,685,518,025 naira. Mgbe ndị Boys Brigade jidere onye ọchịchị ala mba ofesi, ha bịara ya ezigbo koboko ma kpọrọ ya jee n'ụlọ ọrụ ikpe ebe a nọtọ ya nka mkpụrụ ọka. E mekwara ka anyị mara na ndị Kuje prison, Afara prison, Kpirikpiri prison ji obi ọcha nke jupụtara na aṅụrị na-anabata nwa amadi a na prison ha n'oge na-adịghị anya. Ndị Malians nọkwa n'ime mkpọrọ ekwela nwa amadi a nkwa ikpu ya isi akpụrụ alibat na amara ise. Isi ndị a gụnyere gorimakpa, kodo na sekula. A na-atụ anya ya na prison n'oge na-adịghị anya. Malians ekwukwe n'okwu nne. Malians. Na ihe nke a gwụrụ Ike gwụrụ. iwe m awụdị na-atụrụ ya nga ka iwe m na-eji afa ya wee tụọ ya nga. Ka ị na-achị ka ọzi. Onye mara ngwa kpọbere afa ya bụ Ọjị Ụzọ Kalụ ka ife mere Ọjị O 1 arụ 2 G 3 I 4 ọ dị onye 4 4 ụzọ U Z O Kịọ ole abụrụ nke ole mana mama ka esi agụ. ya bụrụ 8 Kalụ K Kalụ bụ A Kalụ bụ K. U L Ọ bụrụkwa 8 ọ bụrụzi onye 12 plus 4 ọ gbara one 12 ya gbara 12 Hey! ife bụ iwe m na ife niile anyị kwebe ama onye ma akwụ otu a. ife abara na-ejeru m isi Akwa nyere gị n'isi. ma kpụzie ndị ndị ọzọ kwa ya na ziva anyị ha nwa kpụzie mbere ọhụrụ afa gị bụ jere ka chi ntụrụ chinyere bịa gbatịzi ogologo Nke a wụrụ nka mkpụrụ ọka, nke a wụ mkpụrụ beans. efere na ọnwa egbo ka atara aka Ọka Chineke. ọ bụ dị ife Ka hapụ ikwu ife abịa tụọ anyị nwa biko. mechikwa ọnụ gị agwakwa m na gị n'ebe anọ Gụọrọ anyị ibe a. nke a bụ ịma ọkwa adọọlụ ụmụ nwaanyị aka na ntị na dịka emume Silo nke pụtara asụ Igbo si n'ilo na-abịa na-asọrọ iwu ndị a niile depụtara maka na anyị achọrọ nsogbu. Iwu ndị a niile gụnyere nwaanyị ọbụla ejikarịkwala foto nwoke 7 maka ozi na-eru anyị ntị n'ụlọ ọrụ anyị bụ na ọtụtụ ụmụ nwoke si na ha kwadobe ịlụ nwaanyị na iji foto ha aga Shilo bụ ikpefusi ekpere. Mana eziokwu. Ndị dị ka anyị nwere mana eziokwu. Ive a na-ekwe jọọ ozi ọzọ na-erukwa anyị ntị bụkwa na ọtụtụ ụmụ nwaanyị na-eji foto otu nwoke abịa Shilo. Nke a na-ebute ọgụ, nchawa isi, ndọkasị efe na emume Shilo. Na tupu nwaanyị ọbụla bata n'emume Shilo na ị ga-ekpọpụtasị foto ụmụ nwoke niile ikpo n'akpa gị ka a sịka nọ ya mara ma iji nke enyi nwoke nwaanyị ọzọ wee bịa. Nke a bụ eziokwu o. Nke a bụ eziokwu. Ekwekwere sị na gị ọ dịrị gị nwa fecha na gị mee nnukwu door size enlargement nwoke nke kacha fụ n'anya ka e were ya tinye gị n'ekpere Size ndị burial. nke nnukwu Ndị ahụ. burial a ji burial. Na gị gbakwa mbọ fụ na iji ife dịka paspọtụ maka na Chineke nwere ike ọ ya afụ ya maka adị ọtụtụ ikpo foto bịa ya bụ ije. Mana eziokwu. Ọzọ abụrụkwa nwaanyị ọbụla ejikwele foto nwoke ji nwaanyị abịa emume Shilo maka ike igboso ọgụ adịkwa anyị. Amaka m ife nkwe na-ekwu ife anụwa ike ọgụ ike ife ụbọchị anụwa ka a na-anụ ọgụ ejikwe foto eji foto dị ụka nke ndị awụrụ nke m afa chepịawa m isi. Mana hapụkwa o. Enyi m na-ekwu ịga Shilo ahụ. akwa ife nkwe na-ekwu ọ ya ejikwe foto gị Ọ m si aga na. ọ ya ejikwe foto Ị gị na-ekwu iji foto ya ọ ịmanụ ma onye eme igwe enlargement nwere ike na-akpụrụ foto mụ na mmadụ. Ebe Chineke mee mistake eme ihe na. ka a na-agago Onye nke a nụzie ya. nke atọ abụrụ nwaanyị ọbụla nwekarịrị foto enyi nwoke karịrị 7 don't be stingy. Emekwala aka tachi emekwala aka gọl dasha nwaanyị nọ gị n'akụkụ onye na-enweghị ma ọ bụ otu allow God to use you for once in your life. Mana eziokwu. Nke a banyere ọfụma. Banyere ọfụma. Nke a na-abụrụ nwoke ọbụla ji foto abịa emume Shilo enyego gị ikikere iji foto ụmụ nwaanyị up to 25 ma ọ bụgodị 30 Maka Chineke. maka erite ofe ọgbọnọ erite ofe egusi if you know you know. Maka Chineke. Ibe a na-akwa gị weyara Mba ekpo ha ekpo. Mara Chichi amaka ngozi ka ebe ka ayi. Ọ sị nke nchi ya Chineke fa mekpere ekpere ihe onye eji enye onye. azị ka ewere eji microscope nyocha gị fancha Pụtara m ndị abụcha ọya. Ka Chineke. ife ka atọ bụ bullshit. Ew, ja mechaa Ka ihe na-atọzigo na. mechaa akụkọ enwere m isi egwu mechaa akụkọ ka o ife ncha CMS. mechaa nka ya akọrọ gị akọrọ Ọ yi ga-ebute ka ị na-agụ. mechaa akụkọ ife kwere foto ndị ejem Shilo mechaa akụkọ dị anyị. Otu akọ dị n'aka Igbo CNN ụbọchị nke taata ka emesịa nọ. Subscribe to our YouTube channel Chineke ọ ka ya fesa akpara ndị anụ Chineke agọzie unu. Shilo Isi ebe agwazi n'ochi. ka anyị ga-eji anyị